Igbo ndị ọma nji eme ọnụ, ekene m nwoke kene nwaanyị, viewers all over the world, ekene m ọnụ. A sịrị nke ọma ka merụ nwoke merụ nwaanyị na chi taata bụ orie ga-eritere anyị ihe ọma. A sị m na anyị gboo n'ihu na anyị ga-ebute mma, anyị gboo n'azụ anyị ga-ebute mma, anyị gboo n'aka nri anyị ebute mma, anyị gboo n'aka ebe anyị ebute mma. A sị m onye chụwa anyị ya daa, a sị m na kakaka ya ma anyị jijiji ya ma anyị, a sị m onye isi anyị na-awa aja ya were nke chụọ, a sị m onye chụwa anyị ya daa, a sị m ihe ọma dị n'elu ya dara anyị na ọ dị n'ala ya pụoro anyị ome. A sị m na anyị ejere obodo na-ada obodo, a sị m na kakaka ya ma anyị jijiji ya ma anyị, a sị m onye fọ anyị lụta nwụ ya nwụrụ anwụ n'ọzọ ya nwụ. A sị m egbe belu ugo belu nkesị ibi ebe na ya gosi ebe ọ ya ebe, ọ bụrụ na o gosiri ebe ọ ya ebe, a sị m kwukwa ya onye m kwuru. A sị m na anyị ga-adị ka echi na echi adị agwụ agwụ. Ise, abụ m onye nke gị Eze-Ana Ugochi tubelu, onye isi nchụaja Ugochi tubelu Odinana Temple nke dị na Oraifite na Anambra steeti. Anyị na-agba afa nke ọma, lụkwazị ọrụ mmụọ dị iche iche. Ihe nji maka ịbịa n'ụbọchị taa bụ ka nza question and answer na ajụjụ dị iche iche ndị mmadụ na-abịa ajụ. Dịka m kwuru na ị nwere ike isendịrị meseji na WhatsApp wee jụọ ajụjụ ọbụla na-agbagwoju gị anya. Then abụkwa m nnukwu onye mgbasa ozi ọdịnala Igbo. Ana m agbakọ ụmụ Igbo, viewers all over the world, ka anyị chighata back to ọdịnala. Nke bụ eziokwu na ọdịnala bụ ụzọ ndụ. Ichighata na ọdịnala, ịgọwakwa ọfọ, chụwakwa aja maka ndụ. A sị m na anyị na-aga ọfọ n'isi ndị enyi m niile kwa ụbọchị, na-agọkwazi ọfọ n'isi ndị enyi dị tempụl anyị, ndị anyị na-alụ ọrụ mmụọ dị iche iche, nakwazi ndị niile na-aga ọfọ for 21 days m kwuru ka a na-agọ. Ekwuru m sị na ọ bụrụ na ị na-aga ọfọ for 21 days m kwuru ka a na-agọ, na-eme ihe nkwụsị ibe ya, you will start seeing changes. It's gradual process. O nwere ndị bụ ha bido ego ya bụ ọfọ wutiri ụbọchị ole ma ole, ife ọma ebido, egwu ọma ebido gụba na be ha, gụba n'ime ndụ ha. Nwee ndị nke ha nwere ike ịnọ weeks, nwekwazi nke ha nwere ike ịnọ months, depends on tied knots. Enidi ịtọghịsịnụ, enidi kụziri ụfọdụ mmụọ ndị na-agbagasị gị ụgwọ. Ihe ndị a niile ka anyị agụdocha n'ebe dat ọkwubi okwu na ọfụ ị na-agọ ga-eje mecha appeal to. Yọtara ya? Ọ ya batara na ọ bụrụ na alụsị ọrụ mmụọ, bụrụ etu o si mere onye a ọsịsọ ka ọ ga-esi mere onye ọsịsọ. It depends. Now na-aga ọfọ, na-agwazi ọfọ ndị na-agwa ha na-enecha vidiyo anyị ha tụsara ya ndị ọzọ. A sị na ọmaka ga-emere ụnụ, a sị na nwoke agha egbu na nwaanyị agha egbu ụnụ. Ise, abịa n'ụbọchị taa ka nza ajụjụ ụfọdụ ndị mmadụ jụrụ gbasara ọdịnala Igbo. Ekwukwaziri m sị na ofeke na-akpa na be dibịa adị anwụgbo. Ihe ndị a ka m ji bịa n'ụbọchị taa. Ihe m bịara ịbịa n'ụbọchị taa bụ ka nza ajụjụ dị omimi ụfọdụ ndị mmadụ jụrụ. Nke mbụ na mbụ, ihe nyisi m ndị mmadụ na-agba afa. Yes, ụfọdụ ndị mmadụ ajụgo kere ụfọdụ ihe dị iche iche ha kwesịrị ịma. Kere ihe kpatara na ha nwere ike agba afa, enwee different opinion. Yes, akọwagoro m ụnụ sị na
ọtụtụ ihe na-ebutie. O nwere ihe nke mbụ nwere ike ịgba afa taa, onwe ụfọdụ ihe ndị pụtara n'afa taa, ime ụfọdụ ị nwere ike gbaa afa next week, ife ọfụ ụfọdụ apụta. Ihe ka ọsoro ya bụ na enwere so many things nwere ike ịkọsi ya. Nke mbụgodo, radiation of onye na-agba dị afa. Nke bụ radiation of gị nwa a na-agbara afa. Nke ịtọ, radiation o nwere mmụọ ndị ga-abụ na-agbaghị ụgwọ. Ọ bụrụ na ị medoro ihe dị n'ụzọ gị, na isetụrụrụ ụfọdụ mmụọ wee clear some negativity dị na ya part, o nwere ụfọdụ ihe na-eme n'ime ndụ gị nwere ike a na-agba afa maka m esikwa gị ịghọta ya. O nwere ihe bụ na ndị agha si na-egburu ihe gbasara ha egbu, ma onye na-be dibịa ụfọdụ nwere ike ịfụta ya sị na na-egbuchiri gị ihe gbasara gị egbuchi. Nwere ndị ọ ga-abụ eje n'afa sị na chi gị na-eji ezo na arụsị ma ọ zuo ezo, chi gị adịghị apụta ihe. Mana o nwere ebe ị ga-arụruo ọtụtụ ọrụ mmụọ ọpụta ihe. Ghọtara ya? So e nwere ụfọdụ ọrụ mmụọ ị na-alụ dịka asị na prayer mbụ ka e wee mee ka ihe zoro ezo wee pụta ihe. O nwere ụfọdụ aja na ọrụ mmụọ ị ga-alụ, ihe bụ ihe omimi. O nwere famili mgburu ị ga-abịa na befa, ọ bụrụ na e nwere nnukwute ihe omimi na ọtọ nọọ emerụ mgbe gburugboo, ma ọ na-emerụ nọọ ngwuru egburu mmadụ, ma ọ na-enwere ihe dị iche iche nwere na ngwuru a. Enwere ike a na-agba afa, ihe ndị a ga na-agbata n'afa bụrụ na all is not well in that family. Na o nwere mmụọ na-agba ụgwọ, mana agbatabọ the root cause of ihe agha wasọ ọgwụọ ka ihe niile abịa. Mana o nwere ebe ị ga-achụrụ aja, ya bụ mmụọ ndị agha gburu ihe wudere cause na-enye nsogbu na ngwuru ahụ, asị yes na onye arịrị ọchụgo aja, na onye ekwesịgo ka agwụ ya ihe dị n'ụzọ ya. Mgbe enwezi ike agbazie afọ ihe niile gbasara onye atọworo ka ute. And ihe ị ga-eji wee ma na-arụchara ya lụtụ ya ọfụma ahụ na arụcha ya, you start seeing changes. Now ọ bụrụ na onye mmadụ rụchara ọrụ, ọ bụrụ na ifụrụ changes immediately, don't give up. Don't give up. Then kawa gwa ahụ n'akụkụ nke gị ịfụ na n'ihi na-aga ọfọ na-ekwubi okwu from your own side. Ọ bụrụ na imesịa ya ifụrụ changes, then you are free to consult another dibia. Maka na o nwere onye ọ ga-abụ ọbụ na ọrụ mmụọ gị na-ama na ọ bụrụ na onye ekpebiri na mmụọ na onye a ga-ekwubiri gị okwu, igwe chịrị mma. Ghọtara ya? Onye a nwere ike na-ekwubiri ndị ọzọ a na-enwechiri mmadụ ebe ha nọ, mana okwubie n'ebe ị nọ ọmaga. Ihe ọ pụtara na ọ bụrụ onye ma bụ onye edesi na onye ya ekwubiri gị okwu. Nke a wụọ ntịrị kwesịrị ịma. Nke ịbụọ bụ, ọ bụrụ na ịbụ onye nọ n'ala Igbo, bụrụ na ị nọ be nna gị, na ị nwere ike iji aka gị wee chụwa aja. A sịrị m na ọ bụrụ na ịkpọtụgo chi gị na chigurikọ, ekwuru m na ị nweziri ike iji aka gị chụgbuoro onwe gị aja. Yes, ị ga-ejiwe aka gị kwubiere onwe gị okwu. Mana ndị na-enwe nsogbu bụ ndị nọ obodo oyibo maọbụ ndị nọ ana mmadụ, ebe ha enwere ike ịnọ closer to their root. Maka o nwere ụfọdụ okwu n'idiri ka ekwubie n'ebe ị nọ, mana ọ bụrụ ihe ị ga-anọwu na mba ụfọdụ wee mee. Example, ịmatụ, anyị wụ ndị wu dibịa. O nwere ụfọdụ ọrụ ga-abụ na-achọrọ ịlụ ịnidiri ịnọ n'ala Igbo wee rịa. Ọwụgo na dibịa nwere vacation wee jee obodo oyibo like Germany, o nwere ụfọdụ ọrụ ụfọdụ ọ ya achọ ịlụ, ọ ya enwe ike ịlụ gị na Germany anwa maka na ọ dị limited. Mana ọgwụ ụfọdụ ọrụ ụfọdụ ị na-alụ ịnidiri ịnọ n'ala be nna gị, gbado ụkwụ n'ala wee lụọ onye bụ ọrụ. Ịghọtara ya? Ọ nọ ka onye nọ n'ime ụgbọelu,
ọ bụrụ ihe niile ka iyi emewu maka na ị nọ n'ime ụgbọelu ịnọ on transit. Mana ọ bụrụ na ị nọ be nna gị nọrọ na ngwurube gị, ebe ahụ ị nwere ike ime ọtụtụ ife ka mma atụ ịghọta ihe na-ekwu. Ọ bụrụ na iwe onye Igbo wee bụrụ na ị nọ na ngwurube nna gị ma ọ na ị nọ na township mana ị nwere ike ijewu na ngwurube nna gị wee kwupie okwu, agwa ngụ na o nwere ihe ụfọdụ ihe ya abụọ na-enye nsogbu n'ebe ị nọ. O nwere ike ọ bụ rise and fall, mana ịkwetago na ị ga-eme ọdịnala n'obi gị niile. Ama agwa gị were ọjị, were nkwụ ọkụ, were nzu, were edo jewe na ngwurube nna gị, jee yọọ ha, walụ ha ọjị, wapụrụ na be nna gị ọjị, tụọrọ na be nna gị nkwụ, tụọrọ ya nzu na edo, gwa ha ka iwe ha dajụọ n'ebe ị nọ, n'ikwetago na ị ga-eme ọdịnala. N'ikwetago na ị ga-eme ọdịnala, iwe ha nwere n'ebe ị nọ dajụọ. Ka ugoro nke mbụ na mbụ ihe eme imezizie ya. Ọ bụrụ na iwe onye dogoro ana ngwuru, onwe ha na-akpọ ịdọ ana ngwuru, ebe ị ga-anọ wee na-agwa ha na be nna gị okwu, communicate to the land, the mother earth. Asị gị were ọjị, were mmanya, wuru nnekwu ọkụkọ, jewe ebe a na ana ngwuru na-enwe ọfọ, jewe ebe anyị godoro ndị nna nna ha gbuoro ha anụ ya bụ ọkụkọ, wee kwubie okwu, wee gwa ngwurube nna gị na ọ ma ajụwu n'oyi na ọ ya egbuwu n'ọkụ, ka e wee nwee chi dị mma. Ịghọtara ya? Ị nwere ike ime nke ịtọkwazi iwu maka ndị bụ na ha n'oge ọbụla ha na-alụ nlọ ebe mmọnwụ na-achụ ha ọsọ, maọbụ ebe nkịta na-achụ ha ọsọ, maọbụ na ha na-afụ agwọ na nlọ, maọbụ na ha na-afụ eke na nlọ, maọbụ na ha na-afụ anụmanụ dị iche iche, maọbụ na ha na-afụ ihe dịka elders, ndị okenye, ma na ha na-afụ their late relatives na nlọ. Ihe ndị a niile nwere ihe o mere. Yes, mana dịka onye bụ onye mbido n'ọdịnala Igbo, ọ ga-adị mma ị na-afụkasị ụmụ ihe ndị a na-anọ gị jee gbaa afa ka ị mara exactly message ha chọrọ ịgwa gị, because when those things are visiting you, o nwere message ha chọrọ communicate to you. Either na ha na-agbawa ụgwọ, ma ọ na ha chọrọ ka ị chụọ àjà, then mana ịghọta the message ha bịara ideliver. Ọ bụrụ na àjà ka ha sị gị ịchụọ onye bụ àjà ifuchi dị mma, ọgwa n'ụgwọ ka ha na-agba gị, kwụ ụgwọ iji nwere onwe gị. Ịghọtara ya? Nke a ọzọ. Then ajụjụ ọzọkwa m chọrọ ịza ndị mmadụ na-ajụ bụ, kedu ihe kpatara na o nwere ike na-agbagoro ya afa n'ebe dị iche iche, ọlụkwa n'ọrụ dị iche iche? Kedu ihe kpatara na o bidobere fụwa ihe ya? Yes, ihe kpatara na onye ahụ afụbere ihe nwere ike ịwụ so many other things. O nwere ike ịwụ either one na ọrụ alụrụ ya agara aga, ma ọ bụ na o nwere mmụọ gbarụrụ ọrụ alụrụ. Example, o nwere ike nwee ihe na-enye mmadụ nsogbu. Ka nkọwa ya etu akụdo ndị mmadụ anya na o nwere ike ihe na-enye gị nsogbu, ị na-enwe rise and fall na business. Ọ bụrụ na asị na-akpọ gị, o nwere ike ọ bụrụ na the root cause of that particular thing bụ because of ihe emebiri na ngwuru. O nwere ike ọ bụrụ na ngwuru emebiri ọfọ, ma ọ na-emebiri ihe ọdịnala dị na ngwurube nna gị, o wee na-agba ụlọ ụtụ, na-eme ụlọ eji ana. Mgbe ahụ o nwego negative trend dị nọ around you, that negative trend nọ around you emeghị ihe. Ị nọrọ ka onye eji, onye atịrị gara mmụọ, onye atụchiri anywhere ọ ga-esi wee nweta radiation anyhow. Therefore, mgbe a na-emezi etu a, ịdịgo vulnerable to other negativity, ịdịgo vulnerable to witchcraft attack. Gịnị bụ witchcraft? Witchcraft bụ ndị nọnụ humans, ndị nọnụ na-echere gị ajọ echiche, na-send the negative thought against you, na-ewe ha anya ukwu. Onye ahụ ndị amụsụ mmadụ. Then, and whereby na you are not protected by the radiation of grace, because at that point in time, the lowest ebb in your life, you are not protected. Any negativity will easily affect you. Now, that's okay on an.
spiritually you are not protected. Now, other negativity, chi onye ụwa gị gbakọdokwuru azụ, the ancestors gbakọdoro azụ, ụmụ mmụọ niile dị, so many other things will be happening at the same time. But in actual sense, it's only one thing that caused all those things. Ihe metọrọ na ngwuru. And instead of going inye aka na-emezi ihe bụ ihe metọrọ na ngwuru, isokwu na-emekwa ọtọnọ n'elu ọtọnọ. And by then, enwekwa ike ịnọkwu n'ime that ọtọnọ anyị na-eme, ị bụrụ onye na-eli a life of waywardness. Nwere ike na-ebi life sọrọ gị, nwere ike bụrụ onye na-eduru nwunye mmadụ, bụrụ onye na-eme abuse of underage children and so many other vices. Your problem will keep on multiplying maka na ị na-emelukwu nsọ ana. Ịghọtara ya? So now, ọ bụrụ na dibịa gbaa afa, ọ bụrụ na ọ gbapụtara those ndị amụsụ, ndị akara ohere, that is evil spirit, ndị ụka kpọrọ ndị evil spirit, gbapụta na gị na chi gị adọ mmadụ, chi gị gbakọdoro gị azụ, ije logosogolo ụmụ dosis na ọ dị ka ije treat the symptoms. Mgbe ị na-echa chi gị aja, hapụ ịrụ ọrụ agbụrụ m, wee realign gị with the entities of powers imejọrọ na ngwurube nna gị, butelu ụchụ ji wee so gị na the first place. Ị marụ na onye ha arụchagoro dawa ọrụ, ejekwa n'afa negativity ka ya sọrọ ndị gị. Mana ọ bụrụ na onye abịa bụrụ ụzọ wee gbapụta n'afa iwe onye ahụ emere agbụrụ m, ma ọ n'igwe onye arụ dị n'ụzọ gị. Example, anyị na-agbara mmadụ afọ ezi nna ya ụzọ alụ dị n'ụzọ onye a ga-emere agbụrụ m, onye a ga-akpọrọ alụ, maka na o nwere ike ọ bụrụ na alụ dị n'ụzọ onye anwa, ọ bụrụ na i buru ụzọ kpụgha alụ dị n'ụzọ ya, jee na-etriti symptoms, because alụ dị n'ụzọ ya ga-aka ọsọ na chi ga-agbakọdo ya azụ, ancestors ya agbakọdo ya azụ, mmụọ ezumezu mmụọ su ya agbakọdo ya azụ. So ibe je gbapụta n'afọ na chi ya gbakọdoro ya azụ, jee na-alụ ọrụ ndị ahụ wute aka ibu ụzọ kpụọ alụ, ịma na ọ dị ka asị na ya doing for nothing. So that the best thing bụ ịbịagoro, ọ bụrụ na onye a ga-akpụrụ adịbụ ụzọ kpụọrọ ya alụ, ọ bụrụ onye a ga-eme agbụrụ m na mmetọ metọrọ ihe ọdịnala dị na ngwurube nna ya, o nwere ike so na ndị ji emebi ọfụ, ma ọ bụ ndị ji enye sọpọt si kpọta ndị ekpere ka a bịa bụrụ ihe dị ngwuru mebisia ya. Ọ bụrụ na i buru ụzọ reconcile ya with those the entities of powers, ndị ichie ndị tọrọ nta na ngwuru anwa, wee yọta obi ebere n'ebe ha nọ, n'ebe ya bụ onye a na-ekwu maka ya nọ, ije na-alụrụ ya ọrụ ka ifidi echie, ma ọ bụ na-alụrụ ya ọrụ ka ifidi ya ancestors ya, ịrụcha ọrụ a nwere ike ma ya gara ha gbarụsịa ncha niile, maka na a na-akpa na ana wee pa na ọfọ. Ihe bụ ụzọ je kpọrọ ya alụ ahụ ọ dịgoro clean. Ọ bụrụ ndị medical terms asị na ya bụ ụzọ create the root cause of each sickness, then before tackle all the symptoms. Those na ị nwere ike ịnọkọta ọchụ agbaghị ịkpọsa ha na shop idele, nwoke a na-emere gị ọgọ, nwaanyị a na-emere gị ọgọ, ihe niile ahụ symptom to show you that all is not well, either from you or from your root. So na ị na-agagharị mana ị nweta bụ solution to your problem does not mean that ị keep calm, si na ike agwụgo gị. Ike na-agwụ mmadụ chi mmadụ mgbe ike gwụrụ onye anwa. Mgbe ọnwụrụ mmadụ nọgidere wee sị na ike agwụ gị na onwe ozi nke ya ya eme, ịma na onye a na-akpọzi chi ya bịa gbuo ya ka ọ nwụrụ. One thing is very important among the successful people is that they never give up. They will never give up. They believe that once there is life, there is hope. Na onye dị ndụ ọ dịkwute ihe ọma. You keep on working hard. Understand? Nke ọzọkwa bụ na greatest thing nchọpụtalụ na-esi eme ọtụtụ ndị mmadụ kpatara na ụtụ these good things that is happening n'ọdịnala nowadays that are not iketa oke, ha na-eketa oke n'ime ya bụ nke mbụ, ị nwere ike bụrụ onye bụ na ijiri obi gị niile wee nabata ya ancestors, ijiri obi gị niile wee na-achịata back to your root, ijiri obi gị niile wee sị yes na ihe a na-ekwu gbasara ọdịnala, let me go back to my root. After all, in all your life, maybe you are 40, 30 something years, you have been with
ndị ụka ọbịa without achieving anything. ị nwere ike say, okay, let me give Odinana long years ka m wee mata the roots, ka m wee adjust myself to the real Odinana teaching and adjust the way I live my life. Mana ọ dị ọsịsọ ihe ji wee chigata dị na-ekwutere okwu ọdịnala bụ ka a sọfụrụ ya problem, because na shop ga-eti eti, ego adị abatazi n'aka gị, biznes gị adị akwụzi ụgwọ, ọrụ gị adị akwụzi ụgwọ, o nwere ihe ị na-emezi na-aga aga, otu gbaziri gị mmadụ ejigo na krashizi by then i wee chọbazie solution ijekọtago n'ụka Bible, nothing works. Ichigata na ome ọdịnala, mana ichigata na ọdịnala abụrụ na iji obi niile wee sị ndị nna nna m, please forgive me, I have sinned against the land, please forgive me. Ihe ichigata na ọdịnala bụ ka that your problem ka a sọvụrụ ya, ichigata back to ebe ị nọ. Ịgbọrọ na ọ bụrụ mmụọ ka ị na-aghọrọ aghụghọ, na mmụọ sees the bottom of your heart. Ọ mara mmụọ ntuli n'igosigo ndị nna nna, biko gbaghara m na-emejọrọ m, na mụ na ezinụlọ m, na mma akụziri ụmụ m how to return back to the root. Ha afụ n'iwu onye ji mmụọ aghụghọ. O nwere ebe egwu na akwụkwọ ndị ụka ọbịa na anya bụ onye mmụọ aghụghọ ọbụla na-anọghị n'ime. Nke bụ eziokwu na ịbịa n'afa m agba afa, ụlọ mgbe ya agba afa, ọ bụrụ onye mmụọ aghụghọ ọbụla nọrọ n'ime afa ya asị na onye a na mmụọ aghụghọ anọrọ n'ime, na ọ bụ onye na ha n'ozigbo mmadụ ka ọ bụ afa na-ekwu okwu. Afa agwazie datị na nwa ịma na onye a n'oji obi niile, mana ọ nwere onye ya na-emere ihe ọ bụrụ na o jiri obi niile. Nke ọzọ bụ na ị ga-abụrịrị onye nwere firm conviction na onye na-alụ ya ọrụ ga-arụcha. Conviction, total conviction is very important. Example, ị nwere ike bụrụ onye chụgoro aja dị iche iche, o nwere ike iji ozi ego, i wee bịakwute Eze-Ana Ugochi tubelu mfu na iji ozi ego nwee sị nwoke ngwa gị je were akwa, akụzigo m ka esi eji akwa eze mmụọ iwe, were akwa wee eze mmụọ iwe, imesịa ya ka i were ose ọjị na-etinye na mmiri eji asa, ma ọ were ose ọjị tinye n'ọnụ wee kwubie okwu for 21 days. Example, esi ihe igbugoro anụ, ihe imegoro nke a, ihe imegoro nke a, ọ bụ ụzọ dị simple thing ya eme ka chiri mmadụ. Inwe ego doubting spirit, and with that doubting spirit you will not go far. So you must believe that na ihe a onye a na-alụ ọrụ na-alụ na ọ ga-aga, ma ọ bụ little sacrifice onye asị gị mee n'ime na ọ ga-aga. Your conviction must be strong, not shaking. Fear is the greatest enemy of man. Always believe na otu aka o ji njọ na ọ ga-adị mma. It must have strong faith and conviction na this ọdịnala thing. E nwere ike ibido gbawa ndị nna nna ha nọ na-ene gị. Is it Matthew Nwokoye? Example ka na-enye anya. Is it Matthew Nwokoye na-ekwu ihe a na-asị ha biko ha gbaghara ya na ihe ejigatago n'ọdịnala back to root, ka a na-ene gị ka a ma na ihe a Matthew Nwokoye na-ekwu ọ bara ya obi, ha nọrụ na-ene gị. Example, etonye nọkịta onwe onye mejọrọ in the past wee bịa na-asị gị nwanna bi gị gbaghara ya, ihe bụ ụzọ na-enyu ya ka ihe mmadụ na mgbaghara ọ na-ekwu na ọ bara ya obi, ọkwa eziokwu. Ịdịzie sure na mgbaghara ọ na-ekwu na ọ bara ya obi, onye ozie gị mgbaghara nwesị oke na ịgbaghara ya, ịghọtara ya. So how do you expect your ancestors all the years in a while in the wilderness ịnọ n'ụka ọbịa na-akpọ ha ajọ mmadụ, na-asị na ha dị responsible for whatever that is you are passing through. Now all of a sudden esi maka na agwara gị na ịtaga afụ jecha ụka fụ na onwere ọzọ isi na iche adago n'ọdịnala, ọ dịzie ụka asị bịa ha n'ọdịnala ozugbo ka ha gboro uchi ma ọ mere salad, ọkwa eziokwu. Ịma ọnụ ọmụmụ ka gị na-emeka ihe. Eji m onwe m wee maatụ wee gwa gị na ihe mmụọ megolu m olili si elo na chọọ m ka m gbochie aka azụ olili si elo. O nwere ihe ọ bụla m bịọrọ ha ma emere m ya, o nwere ọdụrọ possible. Whatever I ask
I will get. Because eji obi m niile 100% total conviction. Because na-ejego m ụka ọbịa bụrụ ụka n'isi jesie ya gụọ akwụkwọ spiritual books dị iche iche ọtara ya jesie ihe niile ahụ before nchigata n'ọdịnala. So afụgo m na onwero mmụọ ya na ọdịnala na-ama aka. Ọdịnala is homogeneous to your race. Ọdịnala bụ ụzọ ndụ mmụọ ọdịnala. Onwere onye ọbụla ga-abịa buso mmụọ ọdịnala because you are nkụ dị na mba ka eji esiri mba nne. Mgbe anyị nọ n'ọdịnala kwesị ike n'ọdịnala, your ancestors and elemental beings, entities of powers, all the animastics are homogeneous to our race and ọdịnala. So they will always protect you. Onye batara mgbe anyị nọ ndị ọdịnala na-awa ọjị, anyị gbara ụkwụ nkịtị when we are communicating to them. Because there is this radiation we are getting for the mother earth. Did you get? So ọ bụrụ na ikwenye n'ọdịnala kwesị ike n'obi gị niile and n'ịbụ onye ọbụla na-enwero mmụọ aghụghọ ọbụla n'ikwere n'ọdịnala 100%. Wee bụrụ onye na-eso m Eze-Ana Ugochi tubelu and ọ wee bụrụ na things are not working for you, let me know. Chat me personally if you are 100% sure na ikwetago n'ọdịnala with obi gị niile. I will be guiding you gradually, bit by bit, for you to recover all your lost glory. The truth of the matter is that that is not magical. You will develop your sincerity and spiritual maturity to the extent that no negative energy can take over whatever that is yours. But you develop that spiritual strength gradually. Onye kwesịrị ịma ijuche ese gbacha afa nke inwere ego ịgwọrọ ha ọjị sincerely na inwere ego na-agọrọ ha ọfọ na-atụrụ ha nzu. Never you give up. It happens to me that today things are bed of roses, whatever I get, name them, good things of life. Yes, I have them now. But years back, it wasn't like that. But I persisted. I never looked back. I believe that here is Odinana Uzo, the final bus stop. And I keep on believing in my chair. I keep on believing in my ancestors. Believe in me, they never disappointed me. Whenever I have problem, I will talk to them. Ọ bụrụ na Igbo onye nọ mba ofesi ma ọ na-enu ebe tere aka ị nọ n'ala Igbo, then ị chọọ dibịa ga na-achụrụ gị aja gradually. Don't expect immediate turn around immediately. It's not everybody that turn around will happen immediately. It's a gradual thing. Inwe any challenges na-agwa onye ahụ, especially onye nwe listening ear, ga-abụ oge ọnwụ na inwe challenges bịa. Ọ bụkwanụ na ị nwere ego mana ị nọ n'ala Igbo, create a time to visit Ugochi tubelu na temple. Ma ọ bụrụ na ikpebigo n'obi gị n'ọdịnala ka ike so, feel free, believe in me, I will create time for you and I will make a time to work with you gradually for you to receive all the lost things. Mana ọ bụrụ na ị nwere obi na obi gị ewu ha azọrọ asọvọ ya problem ka you go back to ụka, man, your problem is very deep. Man, ọ bụghị anyị Igwe nọ, feel free to visit our temple. Then ọ gwa ndị n'obodo oyibo n'ịnọ mba ọzọ anyị na-emetara aka ịdị onye ga na-achụrụ gị aja. Then onye ahụ ga-eje gwa gị ihe ị ga na-ekwubi okwu from your own end. Then onye na-achụziri gị aja wee na-back up. Be patient enough, because what you are suffering now, where you are now, doesn't happen overnight. It's because of mistake you made or decision you took 5, 10, 15 years ago. That is what you are suffering now. Yes, it doesn't start today. But only that when we are giving you signs, it didn't cope, it didn't understand. So it's over years accumulated negativity. Oh no, we're in a play now. So you will not expect
those are accumulated negativity to go off overnight. Yes, it's a gradual thing. They will keep on untying themselves till you become totally free. So it's a gradual thing. Can we say that? I'm very honest in helping you to live better life. Don't expect overnight miracle. It's where you are getting it all wrong. It's a spiritual development. Years back, years back, I suffered humiliation, I suffered setback, I suffered negligence and everything. But when I started following them honestly, I started seeing changes. But today I'm smiling. Whatever I want, I get. Do you get? But that spiritual development was not done overnight. And or magic is not ordinary. Ordinary is spiritual consciousness. Ma akwụsị ebe inwe ajụjụ ị ga-ajụ m, abụ m Eze-Ana Ugochi tubelu. Echiri m ọzọ Eze-Ana. Inwe ha ajụjụ, sendịara m to 0805 7837672. Ka nyere gị aka. Sendịara m meseji na WhatsApp. You can drop voice note. Mgbe ọ bụla ngụrụ ya, I must respond. Ana m alụ ọrụ, adị m busy every day. Anyị na-alụ ọrụ mmụọ. I na very busy. Mana I pick my call myself. I don't allow my friends and the people who I work as to pick my call. No, I pick my call myself. I respond to my message or